na-azụ nwa a na-ebe ọrịa ya mụ dụrụ egwu eze alụsị akata nwa ya dudu abụghị igwe aja nnukwu aja na ụlọ ekene ka nke n'elu unu ọ na-akpa eto dike na nke ọ mere emume adịghị ọma ọzọ sọbalị ọka ngene onye na-achọ pruvu ma sọbalị ya na-alụ ọlụ pruvu akaligo pruvu kalịlị ọ dịkwu na be nna gị ọ dị na be nna gị nne m ọrụ na-azụ ejima o mechara ka o gburu agadi nwaanyị ikuku na-abalị nkụ n'ọbịa ọnya nesara nwaanyị a ga anya nwaanyị bịala olili sọbalị last year nke melụ recently ka nna gwa unu chọlụ nwa for 7 years ọ mụtara nwa nwaanyị abịacha olili sọbalị wee mmiri sọbalị tanye n'ọnụ ewere pawụda tanye n'afọ nwaanyị a na-agwọrọ akwa nwa vili isi oluo disi ihe onye tụ bouncing baby boys ejima na abụ ejima na abụ sọbalị ka ị na-eweta ọnụ igbe ala na-azụ nwa naanị ka m dara ịgba ya n'echukwu n'ụzọ ụlọ mụ na m dara ịgba ya n'echukwu n'ụzọ tata arụ ọzọ mma anaghị ata azụ nna ata m azụ arụ ọzọ bụ unu enu unu elola ebe a bụ boys quarter abụ ụmụaka gị ga na-anọ arụ ọzọ ịnọdụ unu a na-eme gị ifele ọ ga na-eme gị bụ n'ilugo nke galili ya onye na-ekwetara anyị ekwetala ya moto ọ na anyị na-enekwu anya nke a goziri agozi ideba n'ọzọ ka anyị na-ene anya deeche ka m masị gị maka na onwe ndị kpatara ụdị ego bicha anya na klọb were ya gaa luga họtelụ niile dị n'ala emechazi ọchọ nwanne nne ya ọchọ ndị vileji ma ọ bụ sị na ọ mara ibe na-eme ọ bụla ya na-eme onwe ya deje obi bụ mụsa anwụle na mụ matara gị o webụ na iwere uche nke bụ mbe ịta ọganyala gị maka na aka ka ya tupu arụ ọzọ ịbụrụ multi-millionaire mkpata ego ya abụrụ gị mmụta nwa ma mmụta nwa ya abụrụ gị mkpata ego mmiri ga ya na-akpata ọ bụ nna gị bụ na ọ nwere ọgbọ gị ya eme gị ivele asị gị na ọgbọ gị nwere ọka gị na-eme ive o mebe imekali anya onye sị na ọ chọrọ ya ọ jee na-aja agụ ebe ọ na-ebe ọkpata nne m ọzọ nwaanyị asọbala ọ bụ na oso ga nna gozili ụlọ ma ọ na-ebe mmiri n'ụlọ ọnwa taa wee na-egosi na ụlọ ọnwa ya amụta ụlọ karịrị ya ma ọ na-ebe mmiri n'ụlọ ọnwa taa si na ụlọ ya sị na ọ lụchara ụlọ ọgwụ ego wee karịa anya ụlọ bụkwa na alụsị ka ọ bụ o ji bụrụ tupu ịtụtụ ụlọ ije ebe ọ dị n'ime ma ọ bụ na ọ nọ n'ụlọ ọnwa bịa tụọ nzu ma ọ bụ na ọ nọ n'ụlọ ọnwa bịakwa ka ekego nzu mmiri sọbalị ka m na-eweju na nzu sọbalị wọ́n lè kúsí n'ụlọ àwọn agbakọrọ ọkụ egwu m n'ụlọ ọnwa na o nwere ndị ori ezuru ibe dị n'ụlọ onye ori ọbụla abatara n'ụlọ ọnwa wee zu ego onye ori ya ya atọ na-egbu elisha egbu ya taa n'anya ya tani nwa ka m na-ekwu tani nwa nzọrọ ọkpa n'ụlọ ọnwa wee gozicha anya ịnọdụla na-asị na ịmarazi elele ego ji wee na-abịa ego ya akarị gị arụ o nwere ụdị ego ya abụọ batakatara mmadụ EFCC abịa meta gị ọkwụ ụdị ọgbanwe ka nna mara na-agbarala okwu na ụka ọzọ okwu na ụka bịa iwu ego eji wee seta na a na-akpata ego okwu na ụka egwu na ha adịla gị na mma
abalị ọka nga igwe ebu na mmadụ enwugara n'ụlọ onye ya nwụrụ n'ụwa bụ onye oge elu onye oge na-eluru anya nwụrụ eji m ụlọ bụ eme part of contact n'isi ụmụaka niile m na-alụrụ ọrụ all my followers all my fans unu niile bụ ibe n'ebe onye nwere ya n'ebe ọma eme ọ bụ na iso wee na-esonye m egwu m na ụlọ anọ nwa na 2024 lụọ nke gị ọsọbalị niile 2024 ndị nne na-alụba ụlọ akpọnyeleba ụlọ nke unu niile na ebe a 2024 a na-abanye ibe a adịghị eji wee lụọ ụlọ nke gị ka ọ bụ na-adịla unu niile ibedị mma ya emelu ụlọ nwa ka ihe na-asị na ịgbabatara n'ụlọ ọnwa ibe ọma wee karịa ga unu enu na họteelụ ọma owu arụ 2024 na 2024 ebe igwe ala na-azụ nwa ọmọdé ti bẹ́ẹ̀ náà ọkùnrin máa lè wọ̀ lẹ́nu tó yára mú náà ẹlẹ́mú náà wọ́n kùnà nígbà ẹlẹ́mú kejì wọ̀ fún ọkùnrin ẹ̀jẹ̀ ìyá ọ̀nyẹ́ mẹ́rin ló dé mmadụ ìyá mẹ́sàn fún ọ̀dùnkún náà mọ̀ káàbọ̀ mẹ́sì ìyá mẹ́sàn fún ọ̀zọ̀ ìyá àgbà ọ̀rọ̀ mmadụ lọ́rọ̀ estate elu anya ya abụọ gbamba ya alụ na ọrụ ya bụ na ọsị na ọma ya ba nwa niile na ụlọ ọzọ ọma ọwa aka na ni ba so ba lo ke na na ko ma ba ni ma ba ise o ya ise akari ya ke ko ma ọ ga-adịla unu mma ọ ga-adịla gị mma enwere mmiri mmiri kama na ihe o kwuru bụ na nke bụ funebune ọzọ ya bụ funebune ọzọ ya bịa n'iru ya aka nke obi amụlị jụrụ m obi a sị na obi amụlị adụ ma ọ ya etenge etenge ịmụlụ nwa enyela mma ala ego nyela ego ihe mechapụrụ nnekwute bilonia n'ebe ahụ akacha ụtụ n'ama ụlọ aleba gị na odogwu ekere ọbịa ka agbakwa na odogwu agbaghị iwe eto ego abụ nye masị aba anụ manya onye nwere atọrọ ụtụ